Abụ Ọma, isiokwu nke 100, Psalm 100. Abụ Ọma ikele ekele. Tikusienụ Jehova mkpu ọṅụ ike ụwa niile. Werenụ ọṅụ fee Jehova ofufe. Werenụ iti mkpu ọṅụ bịa n'iru ya. Maranụ na Jehova ya onwe ya bụ Chineke. Ya onwe ya emewo anyị, ọ bụkwa ya nwe anyị. Anyị bụ ndị ya na igwe atụrụ nke ọzụzụ anụ ya. Werenụ ekele baa n'ọnụ ụzọ ámá ya niile. Werenụ otuto baa n'ogige ya niile. Keleenụ ya, gọzikwanụ aha ya. N'ihi na Jehova dị mma, ruo mgbe ebighị ebi ka ebere ya dị. Ruo ọgbọ niile ka ikwesị ntụkwasị obi ya dịkwa.